ndị soja ala Nigeria site na ogige Heritage and Future Center agago njem n'ebe dịgasị iche iche edobere ihe eji wee nọ agha na Anambra State bụ nke ndị Biafran Army ji wee nọ agha n'oge agha nọ n'etiti ala Nigeria na ndị Biafra. Ya bụ ogige ha gara maka nyocha gụnyere Biafran Airstrip dị na Ule, Reconciliation House dị na Amichi, Ojukwu Bunker dị na Amaoka nakwa ebe ndị ọzọ dịgasị na Abaga na Nimerime ebe ndị ọzọ. Joseph Egbeọcha bụ onye nta akụkọ anyị sokwa wee gagharị motere anyị akụkọ ka o si wee gaa. Ka njem nlegharị anya nakwa ebe inwe obi aṅụrị na steeti a bụ Comrade Don Onyenji bụ onye du ndị agha amị Nigeria mee ya bụ njem ngagharị ka ọ na-anabata ya bụ ndị ọrụ agha na Anambra steeti ka Kọmishọna Onyenji nọrọ gosipụta aṅụrị maka ebumnuche ha ịhụ na ihe mere eme bụ ihe edere ma kọọ ka o siri gaa iji hụ na enwere ihe mmụta maka ọdịnihu. O gosipụtara olileanya na ndonye ukwu ahụ dị n'etiti ndị agha ala Nigeria ya nakwa steeti a ga-enye aka kwalite njem nlegharị anya na steeti a. Onye ndu ndị otu agha Nigeria ahụ sitere na ngalaba Army Heritage and Future Center bụ Major General Sokoya, onye kọwapụtara afọ ojuju nyere Gọvanọ Soludo nakwa ndị Anambra steeti maka ya bụ nnabata ha nabatara ha na steeti a, kọwapụtara na ebumnuche ha abụghị ka akpake ọnya ya bụ agha Nigeria metara ndị mmadụ, kama ọ bụ iji chọpụta ihe ndị nwere ike iji wee kọọ akụkọ ma gbochie ya bụ nsogbu ịdapụta n'ọdịnihu. Nwa amadi onye obodo Uli gbara afọ 6 ka ya bụ ọgụ dapụtara bụ dọkịnta ABC Ojiako, onye kọwara na ya bụburi n'obi na ndị otu ọrụ agha amị Nigeria bụ ndị kara ịbagidego na ya bụ njem n'oge gara aga. Kọwara na ọ bụrụ na ndị ori na ndị omekome ebupụchaghị akụrụngwa ahụ adọsachara n'ebe ndị ahụ bụ ihe na-echeta maka agha a nụrụ, na ha kara ịbụ ihe ndị eji na-elegharị anya. Dọkịnta Ojiako gwara gọọmenti ala Nigeria ka ha gbaa mbọ gbasoo ihe mere n'iwu ma rapụ Maazị Nnamdi Kanu iji belata nsogbu enweghị nchekwa dị na mpaghara South East ma gbakwa mbọ hụ na a na-ekepụta ọrụ maka ndị ntorobịa. O gosipụtara afọ ojuju nyere Gọvanọ Chukwuma Soludo nakwa ndị ọrụ agha Nigeria maka ime ka enwee nchekwa kpụ ọkụ n'ọnụ na ya bụ obodo. Ihe sopụta ife na ya bụ njem nleta bụ onyinye nkwanye ugwu enyere Gọvanọ Soludo site n'aka ndị agha amị Nigeria. Site n'Awka, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.